Ndị ọgarị. Ee, site ihe m dịka egbeja. Ebe ji ama atụkwa mgba na ịma hụ na amaka. Ihe m dịka ihe egbeja ya na nke abụọ dịka dịka. Si nke abụọ dịka ihe arashi. Kama ndị agị. Ata ma ndị agị. Agaba bịa were ego. Agaba ngaba ọrụ. Ụbọchị ị ga-agara ya obere ego. Ụbọchị ị ga-agara ata ma agaba bịa were ego. Abọ, ọ ka ntụ aba ya ọrụ ya. Sukuu na. Ihe ndị gasị isi atọ. Ọ bụ chọọ ga-eme ego. Ebe arụ m ka ga aka arụ m etigburu iyi ọnụ ya ọnụ ya na ọ chọrọ ịkwazo were ọkwazo dị. Ọ bụ na ị nọ nchiri arụ. Arụ m ndị mitụpụta mma onwe m. Emete ọ gakwara amụ ya ọkwe m ọ na-abụ na ịgbawa. Ọkpara gị nọ. Mụ ruo nsogbu dị ihe. Ọ mụfụ ya n'aka. Ọ bụ na-ekpu isi ọnụ. Mami ndị nọ mmemme kwe dadị ntọ ntị mami maka ihe. Ana m ga-eke ugoro mpaghara okwu okwu adị na ọnụ anyị na nwa kee ya bụ mma gụwa na arụ m anyị kee ya gba ya ekwe ya kpiri ndụ ka mpaghara oche ọ bụ ya gburu mpaghara oche oge aja ndị okpuru ma kpiri ndụ n'ịkpa na nyori ọnụ nkwụ na anyị na-achụ mgbere mma nsọ atọ ka ụjọ ọsọ ihe ebe nsọ data ifere ọnụ bụ Chineke osote so mana ọ bụ ka kịta ọ na-ejidekwenụ ọ ga bụ ka jeneral dịbịa mgbe m sị m taa asị m nọ m meru ụdị ya nchụọ m ya na-ejide m ụbọchị ọsọsọ bụrụ m ọpụtasị ma na nike bụ ebe ekwesị nọ na achụ ya na-akpọ ya ọkpa n'obu ya ya shie o so m na ama mgbarịkọta nke mmuju lakpụta usoro mmụchukwu azụ n'ụwa gbadazi nke kọmfụwa gbara ebe mgbe ebe ọ nọzi hụghara m opụtasị ma ọmụ na m ga-ekwesị na achụ na akpọ ya ọkpa n'ihe ọ na-arụ ụwa dị n'eze ọbịa na-ene m mọfụtabara na-amasị m ọmụ m ga-afesị na kwọ oke. Ewe power bank. Amụ ee power bank m yi ọrụ ọmụ mere soro. Nke agbaji. Onye gba bọọlụ ego. Onye gba bọọlụ ego. Ya ma gba akọ karọs nna ebe moto m ga-edozi ebe ahụ adịghị m ha ya. Kọnkarọs dị na kọnkarọs ebe ọ dị m dị na Polo Park ndị Shoprite ndị Shoprite na-eji oke bịa fa skuul ahụ ọ dịka ọkụ na anọghị nkaba nke fọdụ dị mma. Zumari skuul ọ. Wani ka kwa bóyá school da school dị n'ihu gọọmenti kọleji school a dị n'ihu mba o kọnkarọs ya wọ́n ma na nọmba ọdịmanji ego. Ọ na-emechi ya ike. Emekwa president ji gbara ya president ji tren ebe anyị meta tren ọkpọm si m mba team manager mkpọm si m match a na-agba the next day na Rangers Estate ndị agbara ya bọọlụ ndị gbachara ego dadị ọgwụ tọmbụtụ mgbazi ihe ji m ekwesịghị imere m dọkụmentị ebe mana eji m dọkụmentị ọ mbụ ihe ji m bụ asị m nwoke na 50,000 ụlọ onye ọbụla na-agba bọọlụ n'ikpukpere igbu ego ma spọnsọ. Nwa kwa ọ ọgbọ bụrụ na ahụ. nwere spọnsọ kịta ha amaghị m ego m kwesịrị iri. Ọdụm ọsịsọ. N'ọbụ m abụọ ọgwụ ebuke ihe a na adị a na-eke ka nọ iwere ọkụ nọ n'ibe pikchọ na-abụghị ihe ma gara eti. Ndị isi ọhụụ. Iso ndị isi ọhụụ bịa. Ya bụ ọkụkọ m ahụrụ m gogo m ụsọ bido na ị ga-agbakọrọ ya ọjị. O mere m adị m anọdụ ala ka ị nọ owe bikọs m nọrọ ebe na-anọ m nọ ha abịa bịa elu na-anọchi ebe ndị mmadụ biri. A ga-enwe need is busy. Aha. Ya bụ ozugbo ahụ ndị digni VIP nawara pas na ozugbo bikọs ị na-ahakwa ekpe ya ozugbo. Ndị kara ịcha ndị ọbịa na ọ bụ na anacha m nọ. Mgbe mmadụ amachikwa gị o ma asị Ọ bụ asị enyi nọ. agha ga-agwa ọjọ ma asị echikwa n'ihe ma ọbụla chiri ihe onye di ya ọkwado adịghị mma chiri fon m. Serious. Asị onye di ya na ọ ga-akwụ ụgwọ diskrin nna m na-eche akara dị na ihe nsọ m sịrị ya ya ha na ngagharị ọkwa ma kiri m yo jụọ m ajụjụ m sakwa ya njụ ọjụrụ m yo ọjụọ m ọzọ m sakwa ajụjụ njụ ochie m ihe ka anyị je kpesiri stone njikwa m ka anyị je kpesiri stone njekwuzi odi m jekwuru onye di ya shi na ọ bụrụ bụ akpara nkwụ ma na akpara this boy na ị ga-asata shi adị ka na a ga-ata ego don meeting ọzọ na ị ga-akwụkwọ dị. Oke na mba anọ m asaba ogo ese ndoro m vidiyo na chine ee o wee nwoke ma chiri ara. Ashịshị na ATM bụ ndị eji egote ihe ndị eji egote nkụ akwara ya nọ meji ego ATM nọ ọkọ na bụ na-eje ngote ihe ka nweta nọ na akpụchikwere m ekwesịrị ma ọ bụ mgbe ego papa tin wee yi iwe. Ihe ọ ga-eti. O nwere iwe oge ka elu so onwe onye mgbakwutezi jide ya sị mma ekwuru na ya bụ otu ogbu m kpọrọ ya kwuo na ekwesịrị so ọ na-ajụkwa m ajụ ọ nọrọ na-ekiri o kwuru m bịa kwuore ama m na m esogho na mmadụ eme expect m paakị mashin mgbawa. Nna azụ na-ebu ụmụ nwaanyị. Ọ chọkwa nchichi iyi ochi oyi jere m ebe ndị agaghị ebe ndị. O wee wonga ya ruo chiri ara igbucha chiri ara ama m ediga ya ma ediga ya ka na ayịte ma oge osho ya ese ndoro m na osho ya osho ya nsọ ọga nta bụ mgbawa ahụ this girl collect. Nke mbụ bụ ụzọ hụ m n'ihu be ebe transfọma nke na-anaji ana. Okay. Ya bụ ngwakwa the same thing. Ọ nụrụ njọ. Ụmụ nawa mgbede ha na-anaji. Nke ọm jọs okwu bụ Nke ọtọ ha na ma na akwụsị ma na n'ihu anọ ọjọọ adịghị ọsịsọ nke ọm jọs n'ụlọ ọtọ ọchịchọ okwu. Ihe m na-ete ebe akwụchiri m. Ọ jọs n'ụlọ na nze ala ka nchọcha okwu. Onye njikọ a m kwuo gwa gị okwu something. Onye mgbe ego maka amakwara na ebe ịkọ ọrụ ya m jewe ozugbo. Ọ ha ma na ha na-eme ọ ha ma na ha na-eme na ndị ọ dị m akwụsịkwa mpụta asị m mụgharị ya ọjị nsụgharị m eji oge ochie onye ya oge m achịrị m ndị ọ na-agawa. Normally ọ bụ na mmanụ mana maazị oge maazị dị m na echi maazị dị m na echi oge nkaji ma ọ bụghị m na-ejekwa n'ụzọ jide ngwa ọgụsị ochi ndị mama ma sị m ụwa akụ ego. ọga nta bụ mgbawa. Ụwa akụ ego adị na Mama ga-achụziri ewu taa bụ tres taa bụ. Ee, ihe ụmụazị emekwa ihe bụ ma gọvanọ. Ihe bụ prezidentị ọchị igwu ọgwụ ọchị. Ọ ndị aka ebe chiri gburugburu ihe dịka ọ ndị aka ebe Ọ bụ gburugburu. Sullivan team. Ọ gburugburu. Ọ mba, ọ sorry, ọ tres tọọ. Ọ bụ ka egbe. ji mekọrọ mekọrọ kpọọ ọbịa nso protokọl niile n'onwe. Na agbara m egbe ọba. Dadị na akebe. Ọ dada ebe eji ọ tres tọọ bụ na-ekwuru na ya ka ọ chọrọ ndị aka. Oke mere invite. Mba, ọ the tres tọọ. Ọ gọvanọ of Enugu steeti na. Ndị niile ka ọ na-eme. Mba, ọ A na-eme Akegbe culture, ndị governor niile na like governor na-abịa every year. So Sullivan bịa ya bịa nke ya ụdịmajụ ya n'ọbara m. Sullivan, Sullivan makwa na oyi ọma. But before mom echi oge ọ ga-echi uhio. Ajụ na ọgwara m ọha mere. Dịka chi esi nnukwu, dịka jide tọks ihe chi esi agba ya igbo ọba. Onye nọkwara na mma ọ nọ ọhịa. So ọ sọrọ ma chimebi ire three storm na ọdọ ka fẹ́ ma three storm ọkwa bụ number one na ọka na alụ niile three star home and abroad. Ebe ọ bụ na mụ bịa ka mụ ma ọ dị ma dị ma ị ga-ahụ ya. Ikpe okwesịrị ma mgbe e Ikpe mere. O kwesitere ya ozugbo ọ ga-agwagata ya iwe ahụ ya na ya wegharị ọ sị ya ada na 500 na ọ Mana mmọnwụ ndị be anyị, ma m na na-ewetakwa ego ya ọ gwa na Nnewi ka oji ego ahụ mmọnwụ. Esi na adị eweta ego. So makwa ụbọchị ime ka ọ chọọ ụbọ ọha godi so maka ụgwọ ya agbụpụ ndị Nnewi ji na 100 and something thousand. Ejidere nke ya na ụgbọ mmemme egbuji. Mana ewe some ewe some like ajọ ọfịa ndị ewi now. Akịgbe osikwara ajọ chineke, akịgbe osikwara ajọ ọfịa ọkwa ịma? Ndị efe. Ama m ya na-eke bụ otu ọma ajọ ọfịa dị. Na-abụghị ya gba oke. Ajọ ọfịa bụ na-ekwuru na ma akpachi ọm ha ji ebu ndị isi akịgbe ojiri ya na ada akịgbe ejiri mmụọ ma na-eshi ka ịbọm niile ụmụ mfụta ha n'ịbọm. First that chapter bụ this year na akọcha ha mere this year, last year gba chapter ịbọm niile na-eshi nka nka m nke ma dadi ebuji mere ha dịkwa ebe na nke ebuji ụbọchị ebuji yikwara na ha dị ya ma agbọọ nwoke dị ya agbọọ ọkụkọ dị ọ ụbọchị nke e nyere agba obodo ya agbọọ ka anyị ya hapụ n'echi. Ọ sị na ma ala ya ala ya. Ọsọmala ya mama gị sọ ugo bie na-abịa sọ.